Nibaye kenemu no biko ya bụ update gbasara nwanne anyị nwoke akwa ọkụkọ kụrụ ihe. Ya bụ update gbasara ya maka na ya bụ ihe ọ karịrị aka. Ifu ịbịa n'anya kịta ifu na onye ọbụla na-ekwu okwu otu ya washiwe mụta, onye ọbụla just na-akọ akọ nke otu ya washiwe mụta. Mana ka anyị gee ntị ihe nwanne anyị nwoke bụ Ezugo Global TV kwuru gbasara disi okwu, maka na ọtụtụ ndị mmadụ eti ego ọnụ na ya bụ okwu ịghọta, maka na asị na onye osimiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri. Ọ bụrụ na ya bụ nwoke agakwula akwa ọkụkọ, ọ kaghị fụ akwa ọkụkọ akaghị eme gị, akaghị nali ego. Mana dute anya ukwu ọya na-eme ndị mmadụ, ị na-eji ịgwọ ọgwụ good luck. Onye wee 3 million wee na-eji ịgwọ ọgwụ good luck. I wonder ihe ọ chọzi ka emere ya. Biko ka anyị gee nwanne anyị nwoke ntị. Nwanne anyị nwoke bụ Ezugo ntị n'ihe okwu. Ngwa nene this video. I only want this video. I come out share this video. Now, I can na-ekwu okwu n'isi nwanne anyị nwoke jelu na nke nwadibia ijekwa ọgwụ n'ọba wee ruo ebe ahụ ọgwụ nwadibia ahụ gwọrọ ya ọkụkọ o wee chiga back ije demand for ego back e wee see some people wee gwa jee kpọrọ ya ka apịarisia ya. That is ntu nwanne anyị nwoke si wee kwu o si wee mee. Ịghọtago? Now let me say it categorically clear here, because I watched them for the video ụmụnna anyị melu. Ịghọtana? I can so na advocate of na before go na nwanne ya ekpe ikpe ego na Facebook. Good to show na ndị mmadụ atara ya na ka resolve all that okwu, because na ikpe ego abụla na Facebook ka ihe si wee nweta justice. Ịghọtana? However, I said again, Namadro interested in this particular matter because no onye osimiri fụrụ ọkpa ya ka ọ na-eri kerifiji wee wo 3 million naira wee ji ije gwọ ọgwụ good luck. Kele onye nyelu 3 million ahụ iji wee je gwọ ọgwụ ahụ ebe inweghị good luck. Na mugu erie ya ebe ụ na-achọghị ịnụ ife wee sị na ọgwụgwụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa kịta ọhaụsụ ụmụ okorobịa ma ụmụ kịrịkịrị ụmụ ọkara agbọghọbịa ha ncha niile amụtago ịkwụgharị na nke ndebe nwa dibịa. Wee sịgụ na m abịaghị ikwu okwu na Facebook a i demand the justice for ikwu anybody ụgwọ or not, onye eriri erige. But enwere issue of abuse. Yes, enwere issue of abuse. Now ebe ọhụrụ na ụfọdụ ụmụnne anyị abịago n'iru akwụkwọ wee kwuo okwu wee sị na ọ wụrụ na ịnụ ife this young man melu eji wee pịa ya ife apịarị ya n'ọkụrị ka a supozoro ịmụ ya na-emeri ebele wee pịa ya ife. I have been waiting ka nnụ ife o melu eji wee pịa ya ịtarị ka onye ohi, o zuru ohi, o gburu mmadụ, ọ dakporo mmadụ. Kedu ife o mere ife a? Ọ na-adụ mma ịjụta ikpe ike ikpe n'ọnụ mmadụ na-abụ na awụghọ n'ọnụ ofu onye. Anyị anụgo from this young man, anyị chọrọ ịnụ from ndị ọba ka agwa anyị ife this young man melu eji wee pịa ya ịtarị ka onye ohi. We are not hearing any explanation. Nobody is talking. Ọ gbalụ nkịtị kwere ekwe. During the time of Akwa, despite the fact that we were against that young man coming to Facebook to come and talk about that particular issue, when it can easily be settled on Facebook. But as usual, we talked about the topic, on the ground. We discussed it, we explained it, and a lot of people saw that of a true never allegation cable accusation. The same thing with every other matter they go to Niru Akwa, Mankengo Bala, Manko Una.
Why putting up a defense if we are to put anyone? We will respond accordingly, according to Ife Madukulu. Makokwo na nwere ụsa. Aka na ajụkwa ajụjụ wee na-asị. Keri ife this young man mere eji wee pịa ya ịtarị ka onye ohi. Gụnụ ka o mere ife ahụ. O zuru ohi. Ọ dakpuru mmadụ. Ọ tọrọ ntọ. O gburu mmadụ. Keri ife o melu. Di mmelu na nwoke ibe ya nwere ike instruct ndị mmadụ. Na ndị security ọba. Or na ndị police. Or na ndị mere ife a na-apịa mmadụ ife. You can give order for that thing to be done. Yes. A na-eji ndị security arụ ọrụ. Na-eji ndị police na-arụ ọrụ. Na-eji ndị army self na-arụ ọrụ. You want to go? So that one does not mean uruzie na boys, personal boys onye ahụ period the thing. Ayaghị amazi na enwere ike use those people well all the ojobo. Onye lukwa anya si nya were ya. I na-eme justice for this young man, but at least people demand to know. It is not about ego jie. It is about etari apiarie and ife merie odohoma. Onye ru onye si nya were ya. Say agochite zinari ife ojo. Say demand is ife ojo. Say protect is na or they defend ife ojo. Onye ruo nya si nya were ya. We are still waiting. Ka agwa ife this young man melu. Until then, Onya haka de boy ebuba still remains guilty as charged. Until opotakwo if I'm still waiting can me for but I am not hearing anything on Melu. I presume not the right if only. I presume not the right otherwise nobody is telling us what exactly he has done. Because I myself I want to know. Yes or no? But we are not talking about the money because I'm not talking about the money. Adama ekuopu ebiabogo na Facebook. You got to go. Man, if on that guy email ejuwe pia de taria pia ya ka man. We deserve to know. Only Fiji we me. If we blogger body any who if you want to arrest anybody, go and arrest that blogger. That blogger will produce him. Go and arrest that blogger. That blogger will produce him immediately. The blogger is so go and arrest him. When you arrest him, then he will produce the boy. Eventually, we but in the first place. Because nan feel no nan nature one daho name or her pastor Hana Puneluka Habia Puku, Manahacho Yuku, Manebona, ne twist the dimension of this oku. I also demand this explanation now according to the Madison Woku.